What
Jésù hallelujah.
Hallelujah.
ya anyị mara omenala asọrọsị na agara abụ iru anya n'ọnwa mmanwụ ka ego ịga nwa oge ọkụkọ n'ụgbọ na ribe ụdara ribe ndị mmụọ ọkụkọ n'isi nnụnụ nwere isi Ìgbẹ́wà nìkọ̀lọ̀ ọ̀kọ̀kọ̀. Ìgbẹ́wà nìkọ̀lọ̀ ọ̀kọ̀kọ̀. Àwọn ọ̀tún kan yà kárí ibẹ̀ náà.
Allez, je le
Studio. Also na tu. Onima, we go to one side. Also go Akudunanwa mbombo kana eku woye kai on woye champagne e carry go stage ye le kai e le champagne woye champagne Laissez sonner. Bianca deve essere una livello. Akaji wongere na bia. Panoso na bo. Aye manoji obo, malolute oba break wo beloge. Also, and that was okay. I was there for you. I was okay. I was as a fridge. I was okay with you. I was as a fridge kitchen. I was a young man. Imagine, I said to let me have one area. Okay, there. Why am I reading the ball? Why am I reading the ball? Why am I reading Oya
Ngene shrine. Ndelo ya tana mwanya de iwe. Ai den timbo ge kuoku. Amo wele ni. Ake bobo.
Good morning, on a conversion. Okay,